o nwere so many of our people feeling na ba na-eme omenala tata. O nwere something mma agwa gị taa. Ụfọdụ sị na ba na-emeli nkarịbụ na akpa ya na ba na-aga ọjọọ ụtụtụ. A na-aga ọjọọ ụtụtụ eweta kaikai. Nwanne m nwoke, iji kaikai wee gaa ọjọọ ụtụtụ abụrụ omenala Igbo. Asị gị na a na-atụ nkwụ ọkụ, ka atụ nkwụ ọkụ n'ala. Ndị omenala Facebook, ịtụ nkwụ ọkụ n'ala abụrụ omenala Igbo. Nkwụ ọkụ ahụ bịara abịa. No matter na anyị mere adopt, osoli na our culture. Mana ọ bụrụ ya ka eji ada atụ ya n'ala. A sị gị ga atụ mmanya n'ala, ịchọba nkwụ elu, chọba mgbọ, wee gọọ ọfọ. Ihe ọ bụrụ nke ọzọ bụ nkwụ ọkụ, mmanya ike. Ọ bụ na inye ya na ibe dị ike, onye gị ibe dị ike. What you sow is what you will reap. Ọ bụ na iwere mgbọ, ọ bụ na iwere nkwụ elu, ịchọba ibe dị ka mmanya ụtọ, mmanya eji ekpe ile ọma. N'ihi uzuo kaikai bụ na ibe esili ike. N'ihi uzuo kaikai bụ na ị na-esiki for vengeance. N'ihi uzuo kaikai bụ na ị chọrọ ka ihe ike mee. O ekpere siri ike ga-eji kaikai ya ete. Ewezinala na kaikai ya bụ ị na-achọ nwa. Etozina kaikai ya bụ ị na-achọ udo. Etozina kaikai ya bụ ị na-achọ ka biznes gị na-aga. Ọ bụrụ aja niile ịchọrọ achọ ka kaikai ga-adị. Onye ụtọ can go a long way. Ma ọ bụ na ị chọrọ ikpe ile ọma, ị chọrọ ka ebe ọma mee, ị chọrọ ikele eme ebe ọma, ị na-achọ nwa, ị na-achọ ego, ị na-achọ ọganiru, welu mmanya ụtọ, ọ bụ welu nkwụ elu ma ọ welu mgbọ, wee kpọkuo mmụọ.